Deba in there one. So take on kuna mana ekusi na social media. Mana all we have pota eleba anya. Unu ye mena number sigaraga. No wera. Mana south is kekanke owera. Tabiara Ope Correctional Center, prison ebende atolongana no. Mgbe ihe a mere, ọtụtụ ndị mmadụ pụtara na-asị na ọ bụ IPOB, ọ bụ ESN, ọ bụ unknown gunmen. A na-ebo ya Nnamdi Kanu. Mana e nwere ka ọ bịa rụzie Igbo bụ Igbo aghọta ebe a na-aga. Tutu ihe eme, some governors ụmụnna ya pụtago si bụ na IPOB ọ bụ Nnamdi Kanu ọ bụ nke a mee nke a. Mana mgbe o ruru onye ọbụla apụtasị na ọ bụrụ ozi Nnamdi Kanu. Mụnwa esolu ọpọ ihe ọjọọ niile Nnamdi Kanu mere m n'ụwa a mpụtasị ọ bụrụ ya nwa. Ọhịa ka onye ọwụ na-akwesịrị ịnọtụ jụọ kedu ihe mere ihe dị otu a. The whole South-East governors within few hours they change ihe ha na-ekwubu si na ọ bụrụ ọzọ na ọ bụ bandits, na ọ bụrụ IPOB, ọ bụrụ ESN, na ọ bụrụ Nnamdi Kanu, ọ bụ bandits. Enwe onye nọkọta jụọ sị kee ụdị mgbanwe agbanwe. Maka na ọ bụ ọtụtụ n'ime unu ma ihe na-abịa. Na interview ndị mụ na BBC bụ unu ka esi alụ ya ka ọkụ ebe ahụ. Mana nke ha ka unu fụrụ. Ọtụtụ n'ime unu ama ha many embassy officials kpọrọ m. Ọ bụ ihe ndị a ka a kwesịrị na-ekwu. Unu ama embassy officials unu kpọrọ m. Jụọ ebumnobi m na ihe mere n'Owerri. Ma gwa na ọ bụrụ Nnamdi Kanu, na ọ bụ ESN, ọ bụrụ IPOB. Maka ha ma ebe ha na-aga. Nigeria ma ebe ha na-aga. Unu ihe mere n'Odi. Unu ihe mere na Zakibiam. Ihe a ka a na-achọ ikechi ikepụta wee kpochapụ ala Igbo. Mana kekwa ha na-eme n'ebe onye si ya na-azọ ndị Igbo ndụ pụtazi si na ala Igbo ga-adị ka Somalia. Ke ha na-ekwuzi ọ chọrọ ka ala Igbo dị ka Somalia. Ma anyị amakwe ka ala Igbo dị ka Somalia. Ọ ya akpatalụ ma ọwụ ya mel ma ọwụ ya mel. Asọ ọwụ ya mel ya. Maka anyị chọọ ka ala Igbo dị ka Somalia. Ala Igbo dị ka Somalia kekwa ndị ga-ebizi n'ala Igbo ma na Biafra ọ bụ. Unu ọhụ n'ugo ebe ọ na-abụ igbu onye amị ofu onye pụta asọ onye agburu no ESN egbu onye police ọ sị na onye agburu. Anọtọ ọsịsị na ọ unknown soldiers, unknown gunmen na-eprezi ha na ekpere ha ekpere on social media. Iche na-agbachi ego nkịtị na nkịtị ahụ agbachigo nkịtị ọma. Anaghị achọ collaboration ka a taa ya ọpụsị na ọgụ maka abịa kpochapụ ndị Igbo. Anyị sị na ọ gaghị eme. Ama m mmadụ ole n'ime unu mbọsị aha ndị embassy officials kpọrọ jụọ anyị na Owerri na Igbo. Mana ha kpọrọ m. Ị mara nke anyị mara nke ọzọ. Oke unu ịma ka ịma. Ndị pụta ha na-ekwu. Mana ihe unu ga-aghọta bụ onye nọ n'ime ọhịa ka ọhịa ka eche. Tutu echie m ijele ndị Igbo enwere iyi m ṅụrụ na mma kwanwu ọbara onye Igbo ọwụna. Ma mma nọ ebe a na-akpa nkata ịkwanwu ọbara onye Igbo ọbụla.
na gbagheworo ihe ọjọọ niile Nnamdi mere m, Nnamdi Kanu mere m. A sị ka egbuo ya taa, m ga-apụtasị aga egbu ya, enwe ihe o mere. Maka na ọnọdụ m dị ka ijele ndị Igbo. Ihe ọgwụ na o mere m nọ m n'obi, mana a ma apụta taa sị na a ga-egbu ya, m sị ka egbuo ya maka na o mere m ihe ọjọọ. Mba, m ga-afụ ya dị ka onye Igbo. M ṅụrụ iyi na m ga-protect. Ndị anụwa na-eme ihe a, ọnụngo mme na-asịkwa ESN na-asị IPOB asịrọ, abịara igbu ndị Igbo, ọ bụ ụsụ ụmụaka ga-egburu ihe mere na odi ụlọ afọ ya kpochapụ odi. Ndị gburu ndị polis ma ndị amị adịghị mmadụ one, abịa kpochapụ the whole town. Ghana Zakibia made the same thing. Ọ ya ka anyị na-asụ, ka onye na-ekwu okwu ya ma ihe ọ na-ekwu, onye na-eche eche ya ma ihe ọ na-eche. Ọ bụrụ na anọkọta ndị niile na-akparị na-akpụ iyi pụtara chigha asụsụ mba na ọwa ụgwụ nwa, ọ bara nwanne ka eji na-ekwu ya maka na o metụ n'anya o mee n'imi. Blood is thicker than water. On that strength, ka m chịkwa na-asị na ESN nọ na ịntanetị, social media. Mana unu chọrọ ka m sị ESN bụ ha na-egbu isi ndị amị na ndị polisi. Ha nọ na Ebonyi, nọ ebe niile, ha wụ 100 million. Ọ bụrụ na ha na-egbu isi ndị amị na ndị polisi, ka ọ na emere unu kwere na ọ bụ unu egbuola ndị amị ole dị otu a, ha gaala to heaven, Chukwu ekpele ha ikpe. Unu che na Nigeria nụcha ya ha agbachie nkịtị, mana enwe ndị a na-asọ, enwe ha na-asọ. Confirmation a ka anyị na-achọghị inye ka abịa kpochapụ ha n'Igbo. Nigeria, notwithstanding na Nnamdi Kanu nọ Germany ma nọ London ma na America, Nigeria nwere extradition treaty with all these countries. Ọwụ na ha chọrọ tata na ị ga-abata Nigeria today, ha bata application enweghị ọzọ. No matter, it's there already. Ihe ọzọ unu ga-aghọta bụ ihe niile unu na-eme, the intelligence akọvasiala ihe niile. Mụ dị 10, unu dị 1 billion, ma unu gburu mmadụ, ma nke unu mere ma nke unu na-eme unu kwere na ọwụ unu mere. Intelligence akọvachala ya. Unu nwụ na ama. Ha ma ndị police na ndị amị ma ebe niile unu nọ. M na-agwa ya unu azụ onye Igbo, kwa Igbo ka m na-asụ. Ha ma ebe niile unu nọ, ma ebe a na-eme training, ma ebe a na-agwọ ọgwụ, ma ebe a na-eme nka. Ha ma. Ha just gbachie nkịtị. Mana n'ebe a sị na achọzi ime ala Igbo ka ọ dị ka Somalia. Unu ma na onye na-ekwu na ya chọrọ ime ala Igbo ka ọ dị ka Somalia, ihe o bu n'obi ma ọ wụ Igbo ka ọ na-azọ. Nke a kịta anyị unu abanyeziri bank robbery, nke abanyere ụnyaahụ bank robbery. Nsogbu anọ, unu jisi ike. Mana enwe ka a ga-eji emegide ọsọmpi ya ata arụ, mana mgbe mmiri a ga-ezo, ndị ga-anwụ n'ụkwa ndị Igbo. Mana ịnọ iche si onye si ya ga-eme ala Igbo dị ka Somalia, ọ ihe ọma, ọ iche ọma ka ọ na-echere ndị Igbo. I have nothing against you, Nnamdi Kanu. Mụ akpọpụtara gị, ama m ya capacity, ama m ihe ị ga-emewu. I know your capacity. I know your capacity. Dike anaghị ekwu ihe ọ ga-eme. Dike anaghị ekwu ihe ọ na-eme. Ile nke bụ apụta egbuo mmadụ anywhere. Ọgwụ na ọgwụ nwagburu, kepụtasị na ọgwụ nwagburu. Ka ihe chọrọ, moreover, ihe gbasara ndị amị na ndị polisi egbuo gesi na ọgwụ nwagburu. Ịchọ ka abịa kpochapụ ndị Igbo. And ndị niile a na-apụta na social media, inye ha obere ego, ha na-ede ihe ọ sọrọ ha na social media, anaghị eche echiche si
Kedu ebe anyị na-aga? Kedu ihe anyị chọrọ? Okwu Biafra etiego ya n'akụkụ. Ha na-ekwuzi okwu Biafra. Onye na-egbu mmadụ na-egbu chọrọ ka enwee Somalia ọ Biafra ka ọ na-ekwu okwu ya. Ha na-ekwuzi okwu unknown gunmen na ESN. Ugbu a ozi unknown DSS. Mana ọ bụrụ ya, ọ ka esi enweta ya. Abịagodu taa si na achọrọ inwe referendum maka Biafra. Unu ama nweta 10% of that in that referendum. I bet with my life. You can never get it without the elite. The elites decide, they determine how it goes. Believe it or leave it. Unless you're more unless you were a student of political science, you check Nama, cover the possible. All high got people. I know Kuku Biafra. The name of Biafra name, only Nnamdi. I know Padoma Conifer. Me, on one of the Kaina Conifer, Tanzania. I can Gawana by now. On Maka, Tanzanian president, as any some grace. Oh, Biafra Kaijaga. Yeah. Here, class suit. It seems complete. I Jageba. Oh, Biafra Kaijaga. Manunu Biaune were Biafra. Not by a chance. Soon a man, ESN on non government. This and that. A bear in America. Kahina job Biafra can do. Kekese with there. Through unknown government. Unknown DSS. ESN. Ọ bụrụ na eziokwu nature peace na ala Igbo, security na ala Igbo, ị ga finance wu ya. ESN na ọdị mmadụ ole ka ị ga-ejiwu security na ala Igbo. Azumi na ị nwere 10 million ka esi enyewu ha nri, ka esi akwụghị ụgwọ nwa, ka esi egoro ha egbe, ka esi egotara ha ụgbọala. Ebe ka ha ga-ebi. Mana ndị governors ga-emewu ya maka ha na-receive allocation every month from Abuja. They can sustain it. But go on sustain we are. All here kpatara m ji sị na m support for governors. Maka ọha ndị nwe the legitimacy imewu ya, the capacity imewu ya, the finance imewu ya. Inwero ya, ị ga-emewu ya. Asịgo m na aga m eweta 5,000 people to help. What they have 5,000 people, all 10. And yeah, and the governors. All each of them and Igbo. We don't want to go happen the governors with our men. Hagano. Manisha Cobro Goma. Kane Togo no one in as the leader of the whole planet Earth. Okay, cool moment. The answer is capital no. Make a job work ma oge kwume. Ịpụta isi na ị ga-egbu onye a. Igbusi onye ọbụla. Gị na-eme. Ịpụtara na-etreti n'onye ọbụla. Maka na onye anyị si na ị ga-egbu maka o si wee kwadobe. At this age nọ now, 62 to 63. Iche na ihe ga na-atụ Uwazulike egwu taa bụ ọnwụ. Tutume bido ihe gbasara Biafra 1999. Amagom na nga one timely date. Asa ngo m ya na m ga one timely date. Mgbe m chere na nga adị ndụ ruo taa. Mana Chukwu do m ndụ ruo taa. So if somebody put us the it makes me laugh. Mahatma Gandhi was assassinated. Egbu Mahatma Gandhi at the age of 77. Kendi gburu ya on the Baha, ndị Hindus, his tribe. Kendi gbuo ya. Now may allow Pakistan to go. Hindus chọrọ ka Britain hapụ ha ka ha allow independence, but I talk about Pakistan win independence. If not consider. So if Gandhi could die out of assassination or through assassination, why can't I die through assassination too? You won't hear me to me. So don't threaten me. And the guy may would yourself.
maka mam capacity ma megbu ya ma gbu Uwazulike Ochukwu ga-egbu m bụ nwa enwe capacity igbu even anybody unless Ochukwu si a ga-egbu onye ahụ. Ihe m na-agwa ndị Igbo bụ ihe niile a na-eme maka ọdịmma ndị Igbo, mana ndị Igbo ga-eji aka cheke onye chọrọ ọdịmma ọ onye chọrọ Somalia na Igbo ka ọ bụ onye chọrọ security for ndị Igbo. Onye chọrọ Somalia chọrọ ka ọ bụrụ ya nwa esi ọbụla ọ chọrọ Somalia abata ajụ na ihe o kwuru Somalia abata egbuo onye ọbụla, mana ọ gaghị eme ya otu ahụ. Ndụ ndị Igbo ka anyị na-azọ. Onye ọbụla na-eme ihe ọ na-eme kpachara anya ya, ma unknown soldiers, ma unknown policemen, ma unknown DSS, onye ọbụla kpachara anya ya. The reckoning day will come. Mmiri a ga-ezo mgbe ọ ga-ama onye ọbụla ga-asị hey, asịkwa na ma a ga-akwụsị ihe dị otu a.